n'ụbọchị nke taata biko na ozi ọma ji ebe n'ụbọchị nke taa bụ ozi esespawa na-eziga alụ obi ya nwa bụ nwa dibịa ahụ nyere ọnwa na ndụ ọsị ka onye ya obele advice n'eziokwu na ife ome bụ magic mana ya bụ ife adịrọ izi omume n'ọjakwala ike bụ by cutting that edge of performing that tricks ahụ ome ịghọtago mana nke ebe ihe ihe na-wee wutezi bụ ya bụ ife o ji eje tụọ n'ala mgbe ihe datin wee gbasasịwa akwụpụtaba anwụrụ and you talking back to people it's a very very blow to his face maka ihe onye na-eme na-emesi ya ike so wee sị ka onye ya advice anụnwa ọya enye ọya ejirikwa ya mụta ihe na-eweli ya wee mụta ihe maka na anaghị amacha ihe niile amacha ọka biko obi na-efele mbụ wakọ ya pụta nya gbedokwa aka na ndị ya abụ ya mgba ya akali ọwewelikwa ihe wee na-adọkwa n'igbo aka ntị wee na-asị igbo n'ihe eji aweli igbo karịrị akarị mana anya bụ ife ayọrọ ya bụ ihe ya bechi gbanwe n'ụbọchị nketa biko solonu ka na-eme ya bụ vidiyo ka unu fụ ihe esespawa na-ekwu na ya ikpebi igbo ekenekwa m ọnụ Igbo mụrụ nze m ọzọ ekene m unu owu na n'ụlọ ebe esespa ụkwapụ na m na gụlere agwa m nso na-ekwupụ nke mere mekwụsị ụzọ niile onye na-ekwu nwere ihe ọ na-eme agwa m nso na mmanwe na-ekwuru ọnụ ka mmadụ nwere na onokwu mmara onye mbụ anyị kwụrụ sị na ọzọ ka anyị bịa na anyị bịara mgbu egbu o nwere ọ bụrụ iwu bụ na onye ọbụla ya eme gịnị ya like gị o nwere ndị like gị nya nwe ndị ihe etefulu gị otu akwa dị na nwe ndị like nwe ndị ihe ete oyive ụwa bụ ka osisi onye obili ụwa ka osisi onye obili so ọ bụrụ ibe niile mere ya ka onye ọbụla ya like ịmale ọ bụ na sucha ụdị njem bụ na mmalibe na-eji ihe ete m mmeji na-emesi ike ka ọ na-abụ gịnị ka ọ na-abụ ndị ọ na-abụ ibe njem abịa taata bụ na m gwara nso na anwansị abụrụ ọgwụ o nwere ibe bụ anwansị ibe bụ na anwansị abụrụ ọgwụ abụrụkwanị na o nwere vidio mmadụ sendele m ibe a bụ omewa ewik na ebe mmadụ bụlụ inyi si na ya nọ n'ime inyi mee 3 days before obite si another place pụta nna ịma na azụ na onye pụta bụrụ fọmatị nke nweme gịnị nwadapụta eziokwu n'eziokwu bụ na ọ nwere azụ ndị ebe onye galili ije ka ọ madebili ibe na-eme ndụ ibe onye jedebele ka ọ madebere ịma na bifo onye ahụ ị na-anya pụta na ọ mara na mens hazina nwere ndị nọnne na net ịmago na nwere mmadụ ya ma ọ chọ ka o jiri enwe eme gịnị nwee rie na nwere ka ọ na-anụrụ abịa chọ sọmtin ọ ga-eme ka o nwee rie mana ịma na abụ Igbo chọrọ njori nne abụ Igbo ajọka enwe jide nwatakịrị ahụ etipịa nwatakịrị etipịa eziokwu n'eziokwu bụ ibe ọ dị nwee mebi ibe ndị na-aga omen mụ na nwa adịra ga-esi na onyere onwe ya na ndụ mee isi bụ n'anya maka na isi bụ n'anya adịrị izi ọ bụrụ mmadụ niile amaghalịa ọ bụrụ mmadụ niile nwekwulie o nwere ndị na-amara ibe bụ isi bụ n'anya o nwere ndị bụ ibe nna akụzi ka wa ji mara ibe bụ isi bụ n'anya isi bụ n'anya eji ele mmadụ wee ndị pastọ ibe isi bụ n'anya na n'anya si bụ na ndị pastọ isi bụ n'anya bụ onye ọ dị ka pastọ pụta mmadụ dị ya na asị na mmadụ nwụrụ fapụta Chineke nwanne chi meme gịnị vasị na ebe binyitego onye ahụ na onye ahụ enyitego isi na pọ na onye nwere pọwa too much onye anyị na anaghị enyere na ana apụgo gboo onye ahụ enyere na ana apụgo ọ nọrọzi ebe ahụ ọ nwere ndị na-asị na-edit ka emeli vidio dị gaa na-emeli edit mba o nwere ivu nna ghọtara ịma na ọ nwere ọ dị ka ọnọdụ na Facebook ya na file na ive niile bụ edit o buru edit no nọmba 1 iwe mmalị na bụ n'otu ọnwa na ọ bụrụ ebe ọbụla ka ọ emenwu ya pụtanwu bikos na ụwa jọrọ njọ nya ga-ejisi gị na man need extra power
man need extra power bụrụ na ị nwere nke nwe nke ọzọ ndị file na-ediwo nnekwu idiro nnekwu maka na ya dị ndụ nyere gị power ahụ so ị gwọsịwara ka ime gịnị ka ike nwekwa nnekwu power onye ga-ejisi gị na man need extra power otu nọ n'aka na ma achọkwa power adị m nnekwu digidi dị adị gbagbala agba mana nke na-eme gịnị nke nidukwere m power because ka ya na-aga ka ivi na-eme gịnị ivi na-eme n'ala o ibe nye na onwe ejedebele ka ọ vụdebekwe onye ka o ji nwee mee ya ọ bụla ebe ọ na-eme bụ na social media ebe ụwa juru ma mala amala na ndị nwere isi bụ n'anya onye batalion nke omele bụ obelive ka ọ bụ ndị ya eme kalịlị isi bụ n'anya olive emere bụ ima ngwọta na onye ahụ mere n'ebe ahụ ife niile adịghị real n'anya ma mala amala na o nwere onye bụrụ chukwu mmadụ enyela onwe ya na onye bụ ihe echekego na yuchega mmadụ enyela onwe ya na pụta ka nwanne echi o mee 2 days ka 3 days pụta ihe nwe ndị uchega azụ onye Igbo ibu man liwe bụkwana wayo diwe no 419 no 419 ibe ọdụ nwe jide onwe nwe mebie n'ive niile ahụ mekwulu onye ọbụla fili no real ibo ịma na ive social media nkịta bụ ọnọdụ ka film ka na-aba na artizi ibo ọdụ nwe mebie onwe nwe mebizi ive niile ahụ mere bụ na o jere wee nweta o gosiri ka Igbo mụrụ anya o jere wee nweta disten na ive anọ adịbe anya ebe iva na akwụkwọ ya n'aka ntinye na ha akwụkwọ anụ aka na-agbugbe m n'anya n'ebe na ive anụnwa na n'ive anụnwa ka o nwere tinye na hanki ebe a ka ọ dị nya ive niile ahụ na o mere ya ji nwa ha mebie ibe akọ dị nya ka ọ dị mebie ive niile ahụ o mere biko na ndị mmadụ ka na-ekwu na adịte na abụrọ majik na nke ọga ọdịrịzi bivo mere n'isi n'ihi emenwe onye oyi nweta nwa dị ọgwụ ma nye na onwe chọta nwuli o nwetara dị hanki like this otu akwa adị ka m nwere akwa mee hanki adịrị ebe ibe a bụ o nwere ndị na-akpịa stone nwe ndị na-akpịa magic stone o nwetara akwa like this nwere ibe a tinye n'ime ibe na n'omele krrrr bụ ala mmadụ na-atọkọ ka na ayị o dịka o ji jide dị 10 ibi na onye nyere onye anya na onye ahụ anọ ebe ahụ na-alụkọ ovive ahụ ya na onye ahụ na-eme gịnị na-alụkọ ovive ahụ ebe a chọrọ ka a ji nwe jiri ime gịnị wee jideta Igbo ma mmadụ na Igbo asa awa anya ekwuru m si na Igbo ya asa anya na 2023 Igbo ka ọ bụrụ ịchọrọ ngwa Igbo ebupụtara na net ka esend elimie so otu ivelo otu njijide ebe na mmiri dị iva bụ mmiri dị ebe so otu ahụ na ọnwa ole deten tinye ebe a ọnwazile otu ya na mmiri bikọs na mmiri na-ezo ọmụ ndị Igbo eji ejidete mmadụ ka ọ dịka ibe ahụ ha bụ ebe a kọrọ imebie onwe deten like this otu a na nweli otu a tinye ya n'ebe otu si tụnye na ebe a otu si tụnye ebe a otu a kwụsị mee gịnị otu a ka dịte n'ije netwọk na-ekwe n'Igbo nsogbu na mmiri karịa so ibe a na-abụ ibe ji awoli Igbo ịma na ọ bụ na omelie dịka iwe nwere na netwọk na-ekwe m nsogbu ebe ahụ so ọ bụ na omelie na ọ nwere onye ma o jikwala nke anwa adọtakwa Igbo meni mana Igbo abụ m n'Igbo na asa anya ba ivi na na-abụ jos ive oyibo lụrụ alụ ndị Igbo na-alụkwa detenekwa gbalụọ ọnya o nwere nke ihe eme iji dee n'aka isi ya na ome azịn o nwere na netwọk iwe nwere na netwọk na-eme ezigbo nsogbu ebe ahụ ive anwa eke na mmiri ahụ bụ otu akụ si eme ebe a ka ọ dị wụọ onwe ya na maka na daten na omenekwe jiri jideta Igbo makana Igbo ka na-anata ego ahụ mana o mezili da awa mezie nwe nke anụnwa
wụọ megịnị nwa wuo onwe ya na o mechara enwe megịnị nwe nwere wuo onwe ya na ibe bụ onwe ndị na-akpịa stone, onwe ndị na-akpịa magic stone, ọ dị iche iche. Ibe ji awụli Igbo erika, ibe ji awụli Igbo erika. ma mụ si na Igbo ya asa anya ba na anwansi abụrụ ọgwụ majik, abụrụ nya bụ na ya na-agbaka mgbanwe bụ anyị nọdụ mgbanwe akpata majik mgbanwe na 214 bụ ihe onye ọbụla ịbịara na bịa bụ dibịa bụ nwa akpati majik, akpati majik, akpati eji eme majik. Ọ bụrụ ibe abụ jos mmadụ nji na-emecha anwansi nyazi na-eme ibe mmụazị oyibe onwe Italian nke ime ebe a bụ onye ike kwụrụ ọtọ mgbe ahụ nkilisi wuru nke ebe ahụ ike kwụzikwuru ọtọ gụm, ike kwụrụ ọtọ gụm ive mmụazị dibịa ma gị ọbụna dibịa mara gị ichi na obodo onye bụ like that. Odirizi bive omel odirizi ọdịrọkwa izi mmadụ mpụtakwa baa na iba ekpobudo aja pụọ onye amazila many days ọ nọla ọ bụna ọ pụrụ mbọsị a pụtakwa mbọsị anwa emenye edit mụ amara n'ime mmala amala bụ malụ na amalụ na isi bụ na ya dị onye ka ndị nya ka eji ele mmadụ nọ nche isi bụ n'anya rili nne too much. Ive onye na-amara ọ bụ ọgbọ ka ọ bụ omugwu, ive onye na-amara bụ ọgbọ na mụ nwere ọ bụla mụnwa bụ onye na-emetụ akpati aka na mụnwa bụ esesi bụ onye na-emetụ akpati na-aga ebe akpati dị mmemme ebe ahụ mekele nke sef mmemme emekele nke biko na mụ nwere ike mmesia dị na azi ekpobudo m aja ele vidio ebe anwa nya chefo evidio ko chefo again. O nwere ka ọ bụrụ m ya anọ ya ọnụ dị kamera ka na evidio because na mgbanwe agbagoto m nwa bụ na abụgo m so na iwe ji chọọ ka ejile naba Igbo ego m gwara unu sị na asụrụ asị nne ha unu etuwa aka na tipa bụ aja o tipa ndị mmokwu nutile aka onye anọpụtara Igbo ive hara wee na-ekene nwoke na-ekene nwa wee na-asị Igbo na unu emelụ m karịrị biko asị m ebe onye na-enekwa vidiyo ya na-ekenekwa unu ka unu si shie ka unu si alaikikwa ndị post ka unu sikwa na ịgbanịkwana ka ozi anyị wee na-aga efere mba ụwa niile nwe mgbesa iche gị wee na-afụ na ndị mmadụ na-emecha vidiyo ma ndị si Taiwan, Germany, Spain, England, Egypt, UK, United USA, South Africa, Hong Kong, China, Korea, onye ọbụla ebe ndị Igbo ọbụla nọ na-elele vidiyo asị na ihe ọma ya na-emela nwoke na-emela nwaanyị ekenekwa unu nke ukwuu wee na-asị unu jide ka unu ji na Chukwu na-agụzi onye ọbụla mmaji pọlọ mmaji biko esanekwa na vidiyo anyị biko na sọskraịbụ kwa na like na ihe unu na-eme dị anyị mma asị ka ekene unu na ụdị pụrụ iche anyị eme official thanking mgbe be ndị anyị na-abịa n'ime ọnwa anọ na ebe na-asị biko Igbo ndị ọma na-ege m ntị jide n'okwu unu ji unu na-akwadokwa ya ọfụma na chanel anụ ekenekwa m Igbo niile kene ihe na-emere Igbo ihe enye nwere mgbe ọzọ.